ihe m kwuru n'okwu na ọ bụ ihe a ga-eme ihe nchọ bụkwa ihe ọbụla na-eburu udo ụkwana ụmụ okwu ya bụ onye na okwu nna ego dị na-ekwu maka eketa ha bụ obere nwatakịrị mụ nke ikpeazụ n'ụlọ mụrụ mgbe ọ dị afọ na asatọ ndị ụmụnne ma mmụnụ ha dịrị zi ndị gbaa mgbe mmụnụ ji ụgwụ ọdakwute anyị ya bụ o ji asịrị asụsụ be n'onu ha mmadụ emegbeghị ahụ mekwute enu dịka nwanne mewere n'ụwa biko amegbere unu ya eseghere unu eke agbata ọ gị bụ oche ha nere m na-ekwu papa ndị ihe mere nne zie ego dị ozi ọ dịkwa eme amechigbukwe n'ime ụlọ echigburu ego mmeka ihe mụ na onwe m na ya ụka papa ihe ọbụla bụ ihe ọjọọ m mere n'ụwa mụ na ụfụtara na ka mpa na ụzọọrụ m mana ka ihe ọbụla bụ njide n'ụmụ nwa ka kere anyị ka onye ọbụla ghara onye ọbụla mmadụ nke bụ nke ya ọ bụrụ ife ọha ego dị ebe na-akpalichi na-eke ya ego dị kedu ihe mere ụlọ kwa gịnị bụrụ na-emere mkpọtụ n'ọnwa papa ndị dị ihe nwekarịbeghị ụmụ mgbọgọ ha ka unu jee pịa egwu je masị were onye unu na-ekotete ọ patara m mee n'ọnụ n'ọnwa kpawa maka ọ na-abụkwa nke kemgbe mama anyị hụrụ unu achọrọ unu bukwe mpa ya owekwu onye owekwu n'ime unu na-agbanahụ ya unu ga-ekwu okwu ka a ga-esi wee medo ihe ọ bụrụ ị na-ekorofu nwoke mmadụ ọ ha wuru unu Akeji mechite ọnụ gị ebe a ka Amado ghara mmechiri ya isi adịghị mma o nwere mgbe iji dobere ha ajụjụ anaghị achị ha na echọtara ha ji ha njụ okiri bịa ụmụmụ kan ya na ekpere unu bụ n'udo ego odi bụ nwanne unu ka ọ bụrụ nke obere ma mụ na ụmụchara ego odi nne unu mụchara ego odi ọ dị ka ebe ahụ na asatọ ụmụnne ya ndịrị nso azụjụ ya azụ gbọ ha ka ha nwanata ọ na-emezi ka ndị ikwu nne unu o kwụsị ịdị na-egute unu na mama unu ọgụ nta unu ka ọ bụ mana ọgwụzi mama unu wee lite eke kwụnso lite eke ya kan mere m na ebere akịda m oke anụ ọkwa na egbu nwoke nọ n'ime ha nwoke bụ ebu bụrụ ji mkpa chike chọrọ ahụ ahụ mma nụkwara ejiri m n'aka m nọ n'ime ya nje m achọ ego ne hapụgo chika gị ụmụ gị rie rijuo n'afọ n'ihi na nwunye gị nwụrụ anwụ ọ dịkwa ka nne m nwere ya ka nne were gawa o nwata ọ gị na-ekwu nke a ọ dị mma Chukwu gọzie gị nwa m daalụsọ Chukwu gọziere m eke abata ego Igbo ndị ka iji nọrọ otel ụbọchị ama ha kwụrụ ihe gasara ka agwụ ọ gị na-eme na ọ gaghịzi papa ike gwụ gị na ọdịghị nze ike agwụ m ihe agbaghọ ihe niile gasara agasa agwụọ m ka m ga-esi mezie ọnụ bụ ndị yi chọrọ emerụ ọ bụ anyị soro ugewe afịacha ivu iwe mụ yi rarịwara ndị nke anyị ga-emerụ ihe ekwughị onwe ihe eche ya onwe nkorofu bụ n'elu ọ gịnị bụ ọbịa bụ ị na-eche n'ọwa ndị ihe bịakwutere mmadụ aka na-amaghị ka emerụ ewe m ka m ga-esi mezie wee na-azụ ụmụ m ewe ihe m na-emego isi aya m n'ụzọ nkịtị ngwanụ ngawa ọ bụ n'ebe ihe ọma a na-ekwu ọkwa ọ na-abụkwa ihe mụchigburu n'ọwachi na ọ bụ ụmụ mgbọgọ amaghị ihe chere ha ọkwa ụmụ mgbọgọ ibe ha bụ ihe ndị pịafe ife kere ihe kanata n'ụlọ
ha mpara n'ọwa para na-apagharị ukwu n'ọha ama nwere ihe ha were weta ihe ha na-achọ kanatek n'ụlọ agụrụ ma ejughị Ekeji, otugbali. Onwe mgbe iji ekwu etigbu ihe, onwere mgbe nwa ji. Ọkwa ị na-ahụwa ya. Ọkwa ị na-ahụwa ya. Onwere mgbe o ji akọ etigbu ihe. Ya bụ na Ekeji nwa m makọwara ihe. Ọ sịrị, onye ọbụla were ihe iwe weta ihe ọ na-achọ. Si na onye lidu dere rigwe amosu nwere ike mgberi na nụ abụ m nene kalakana na mama poza fasi na onye lidu dere rigwe amosu udere kalaka na mapozu afọ oke osisi ihe abịa ka ị nawa obodo kpọrọ ụmụazị gị na wa n'ihi na ihe na-achụ gị karịrị arụsị ndị nna nna gị na-eche gị ka ị nata obodo bịa mekwa ha ana na anụ ka ha na-ekwu nata obodo oke osisi nata obodo ana m ata akụ nkụkụ ahụmoke ana m ata achara ahụmewi adị m n'ọnwa dị n'ọnwa ana m egbu na asa azụ msị aka ịga nkwọsị m mbe gịnị mbụ ọzara gịnị ọzara ekpere gịnị ekpere igbo gịnị igbo gịnị opu gịnị opuru ude gịnị ude ịya gịnị ịya nkụ gịnị nkụ ite gịnị ite nri gịnị nri ọha oke osisi ụna nwe ịma n'elu na-eso gị nwe ịma n'ala na-eso gị nwe ihe bụrụ ngede m n'aka n'ebe Akịdị nwa m baba shi bịara ọnọdụ akarị okwu m iwe ihe m ka na-eme ka mmadụ chọrọ adị mma ọkarịọ nna ya ọgụlụ achụ na ozu ji okwu isi ọchọwa ala iyi ewe akpọghị m aka nri oyi onye aka ekpe oyi eme aka ewe ihe m ka na-eme ka mmadụ chi ihe ọja dị mma ngasa ngasa bụ nọ n'ime uwe che ndị wee kpebijuo n'ọka mma omenala ọzara ya mere m ji wee kpeburu na m ga-erechacha ụmụ eji m niile ahụ rechara nje rekwa ụmụ ọgba iji m ree ebe m na-azụ aka nche dị ọdị anụ m were eto otu moto overe anyị na wasa tapachekwere ndị ụmụ ọ bụ gị naanị na-eke ụmụahịa chọbụ echekọta mụ na ụmụnne m niile chere anyị niile na ụmụahịa mba mgbe na-ahụ ụmụ m na-ebe a anaghị ụmụahịa igbo na ihe obe dekwuru kene dịka nna njem ahụ mmụ ya na ishirubiri m na anyị yara mụ na ụmụ yara ọ bụ eji na-ege ọkụ kọtọgburu nke okwu na-aga anyị na-anụ ọzara igbo na ihe obe dekwuru kene enweghị ihe ọzọ m nwere ike ime ọ ka ihe esi gbatakwuru ya bụ ihe ọjọọ gbara awụ ebe m yatara ya enweghị ọzọ mmadụ na ihe na-emezi n'obodo n'ụwa were isi oge onye Awụsa m ji ụgwọ efu bụ Alhaji Bello si n'ọkwa emeghịkweghị ego ya egbuo m gburu onwe ya nke bụ nọ Jasper onye wayo gwuoru m ego efu eluigwe ka ịmụwa n'ụgwọ n'ụwa ahụrụ ya ọhụme ya nke atọ nwoke anyị bube ya bụ landlord si m kwafụ m duru m kwafụ ka ya tinye ya ọzọ be ya na ya kwụfọta ha ụgwọ ụlọ ọ bụ nne ya eziokwu akwụkwọ ihe ọzọ nwere ike ime kịta nwa anyị anaghị n'ọcha anyị na-ana n'ụlọ nwa nke mụ na nwunye m rụtara mgbe ọ nọ ndụ anarịgo owe ha n'ọba anyị bụ anyị na-ana ndụkọrọ eme na-ekwu
Mpa, ndị ịchọ ka ime ka. Bụ na owo mma na ogboro ebe bụ anyị nagoro so ogboro ebe ọba anyị nagoro ụlọ ka papa. Anyị nawa ha ndị ya ga na-eme ka anyị emewe ka ndị ụmụarịa ka anyị emewe ka ndị one ka. Papa biko ka anyị na-ayọ ọ bụgodiri dị itinyere anyị obere ego na anyị marụ ka anyị ji eme ọ bụ dị ịkwa akwa dị izu afịa amarụ na eyi ọgba na akeji marụ ka eji achị ọhụma biko nna m mere anyị ebere ka. Papa ọkwa ịma na anwụnta nọ n'obodo na-eche anyị ka anyị bata ka ọ takasị anyị arụ anyị nakwana ebe ọbụla na ezigbo mmiri dị ezigbo nri adịrọ kekwana ihe anyị ga na-eri mba papa biko achọkwa m ịna ka anyị nọrọ ebe ọ ka mma na ịnaba ahụ bụ n'ebe uche ụmụaka ha na-ekwu okwu ego dị nwatakịrị ịbụba ebu ewere ebe ewu nta na-adị ewu na-ataghị n'obodo nọ ọ bụ sọ ọzara ebe ewu na-ata mmiri ezigbo mmiri dị ebe ahụ ụfọdụ ga na-eke akụrụ ogbo njọ ọ nọzara bụ ọdụ mmiri ọma bụ ọbụ ewere nneche ewere ngere obodo ha ewere mmiri na-asọgbu asọ n'ọzara eji chọkwa ijekiri mmiri ụgha ma ọ bụ were ihe na-eme anyị ga-anaba anyị kpa anyị na-ana onore m na-ekwu ka anyị ka bụkwara unu jikwa na ụtụtụkọrọ ihe unu moto je evu ya n'ọzara akwụ ụgwọ m ụgwọ ya papa mba ana m anakwa mama kekwana ebe ị nọ bịa kpọrọkwa m ka nna anabakwa m tukwuru gawanụ unu amagwa ihe unu ji eme pakụ na ọkwa na papa ekwu okwu ebuka ọdụ ndị ihe unu chiri eme unu aka kwụ na awa nọ na-arị ehe unu ga-anọ na-eche ka amara ka anyị ga-esi wee mee ihe unu nọrọ n'anya gawanụ unu ga-agbukwe amaka nne m sọ na ya na-akọ gawanụ bunye n'ekwentị gị nụ Hello? Otom? Achọla ugo nwaanyị ọma. Ọ dị nnobi. Kekime? Obi adịrọ m mma. Obi m. Ihe nji kpọọ gị n'ekwentị kịta bụ ka m gwa gị na nna m si na mụnwa na ụmụnne m ga-anaba obodo. Ma anyị n'obodo kịta mma na-afụzi gị anya gị ga na-eme m ya ka nsị ka m kpọọ gị n'ekwentị kịta agwa gị. Kedu ife na-emezi? Nna gị kpọrọgodo ụlọ gaba n'obodo ụlọ mma chọta gị ịma na afụrụ m gị n'anya. Obi m ịfụnanya m ụtọ m isiri ya bịa n'afọ m m ga-ebe gị n'ekwentị. Nsogbu adịrị ya ihe ga-eme ugbu a bụ ngwa nna lụrụ obodo m ga-akpọ gị n'ekwentị ngwa gị ụbọchị ya abịa o udo dalụ rinne. Afụrụ m gị n'anya. Obi Dikeh na-agwa m ezi na gị na ụmụnne yi na-akwari ngwongwo unu na-achị azụ na nna m mere otu ahụ. Hachi
nke awa ọkụ ife ị ga-eme bụ ka nsị agwa ya ife kịta ka nsị agwa ya kịta ị ga-ejebu unu kwakọ ngwongwo niile ịkwakọsị ya ịkwata na be mụ na ị ga-ebi anyị birizie ya na ewezie na obi m nke amamme ọ bụ na ịma na ifu m na ụta isi ekwu mmanụ kpuru nna m isi nụ mmanụ kpuru ya isi ị chọrọ m bịa na be anyị chọrọ m ịma na o metụta gị na arụ ọfụma ị chọrọ m wee bịa nna m amalụkwuo oyi ụmụnne m niile amalụkwuo ama na ihe niile adịghị ụtọ kwesịsị adị etu ọ bụ ma nka mara pụkwa ha wee sobe gị nke ịkwa ngwongwo m bịakwute gị mma mmeri a iwe n'iwe ọ kwa eziokwu ka ikwu achị m ịma na onweghị onye ọzọ nwe ma ọ bụ na ọ bụ ha nwere m ga-eme ka isi kwuo m ga-achọta ya na bụ unu na ndị nchọta ya na bụ unu m ga-etisasị onye ọbụla ama m onye bụ bịa m ọma achị ịma na ijula eju kọma ọsụsụ onye mee ya ọzọ ọ dị ụtọ ịsọgbu m hapụ m ga-enye ya ife wụọ ife ọ bụla ịchọ m ga-enye ya na-ekwe ukwu onye je ga-ekpe ibezi na akwa anyị na-ebe ọ na-agbawakwanụ m obi akwa anyị na-ebe na-etiwa m obi oke n'ife ego bekee ego Igbo ịka nwere m obele ndidi onwe okwe m zụ eti m okwe eti okwe m zụ ha na orie ọ bụ na nrite okwe a nzụ n'iru Chukwu na mmadụ wele ego bi ego ọma si nwe ndidi ebezi n'akwa ya sọkwa nna gị kpọrọ unu ji ebe obodo unu ya sọkwa ya kpọrọ unu ji ikwu nna unu ihe nne n'anya bata ha na mụnwa bụ afa m efu na mma achọlele ịbịa mma achọtalele ya ndị be anyị chinekọta ọzọ na-ahụ ụzọ isi maria ya bụ ekwere m ọkwụ nkwa ihe ya bụ isi ma onwe ihe ga-amasịrị m ndị inyom ya bụ ihe ahịa ya bụ ihe ihe nyewe ahịa ma aka ntịba m anọ na ọ bụ m ya na-ekwukwa na-ekwu ya kịta abụrụkwa n'okwu ụmụ nwaanyị ụmụ okwe ntị ọ bụ na nrite okwe anwa ife emebezie ebezi na ịma nwe ka isi atọ m n'obi ịma na folokom nke ịbụ na we ma na ịnwele ya na folokom biko ebezi na ịbụ ihe nna alaiki inwe bụ ihe nna alaiki ọ bụrụ ihe na-amasị m n'obi ekwu okwu nwaanyị biko ịma a na-alaiki iji agba egwu na-agba egwu na-elute ịfụnanya m ego Igbo m ngwasị welu iru ebe anyị na-eje ọ bụ na ọkụ nọ ịkacha ajụkwuo ya ị na-akpụ ya ị na-elote m maka na ọ bụ na ọ banyere taa ọ ya abanyekwa echi gbọba egwu biko ọdụmọbụ isi mgbanwe ego ndị ihe ngere na maka shishi ọdụmọbụ ebesina ọba ego bata ha ọkwa ego Igbo ka ịbụ
Chimudinezichi, Odinesichi, Chimudinezichi, Odinesichi, Chimunahege, Onahege, Chimunahege, Onahege, Chimudinezichi, Odinesichi, Chimudinezichi, Odinesichi, Chimunahege, Nahege, Chimukotobudo, Kotobudo, Chimukotobudo, Kotobudo, Chimuketenkuro, Ketenkuro, Chimuketenkuro, Ketenkuro, Chimudinezichi, Dinezichi, Chimudinezichi, Dinezichi, Chimunahege, Nahege, Chimuketenkuro, Ketenkuro, Chimuketenkuro, Ketenkuro, Chimukotobudo, Kotobudo, Chimuketenkuro, Ketenkuro, Chimuketenkuro, Ketenkuro, Chimudinezichi, Dinezichi, Chimudinezichi, Dinezichi, Chimukotobudo, Kotobudo, Chimukotobudo, Kotobudo, Chimudinezichi, Dinezichi, Chimudinezichi, Dinezichi, Chimuketenkuro, Ketenkuro, Chimuketenkuro, Ketenkuro, Chimunahege, Nahege, Chimunahege, Onahege, Chimbukwezichi, Obukwezichi, Chimbukwezichi, Obukwezichi, Chimbukwezichi, Obukwezichi, Chimbunezichi, Odunezichi, Chimudinezichi, Odunezichi, Chimkotobudo, Kotobudo, Chimkotobudo, Kotobudo, Chimketenkuro, Ketenkuro, Chimketenkuro, Ketenkuro, Chimudinezichi, Odunezichi, Chimudinezichi, Chimudinezichi, Chimunahege, Onahege, Chimunahege, Onahege, Chimunahege, Onahege, Chimunahege, Onahege, Chimkotobudo, Kotobudo, Chimkotobudo, Kotobudo, Chimkotobudo, Kotobudo, Chimkotobudo, Kotobudo, Chimketenkuro, Ketenkuro, Chimketenkuro, Ketenkuro, Chimketenkuro, Ketenkuro, Chimbunezichi, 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 Obunezichi, Chimudinezichi, Odunezichi, Chimudinezichi, Odunezichi, Chimunahege, Onahege, Chimunahege, Nahege, Chimkotobudo, Kotobudo, Chimkotobudo, Kotobudo, Chimketenkuro, Ketenkuro. Chimudinezichi, Odunezichi, Chimudinezichi, Odunezichi, Chimunahege, Onahege, Chimunahege, Onahege, Chimudinezichi, Odunezichi, Chimudinezichi, Odunezichi, Chimunahege, Nahege, Chimukotobudo, Kotobudo, Chimukotobudo, Kotobudo, Chimuketenkuro, Ketenkuro, Chimuketenkuro, Ketenkuro, Chimudinezichi, Dinezichi, Chimudinezichi, Dinezichi, Chimunahege, Nahege, Chimuketenkuro, Ketenkuro, Chimuketenkuro, Ketenkuro, Chimukotobudo, Kotobudo, Chimuketenkuro, Ketenkuro, Chimuketenkuro, Ketenkuro, Chimudinezichi, Dinezichi, Chimudinezichi, Dinezichi, Chimukotobudo, Kotobudo, Chimukotobudo, Kotobudo, Chimudinezichi, Dinezichi, Chimudinezichi, Dinezichi, Chimuketenkuro, Ketenkuro, Chimuketenkuro, Ketenkuro, Chimunahege, Nahege, Chimunahege, Onahege, Chimbukwezichi, Obukwezichi, Chimbukwezichi, Obukwezichi, Chimbukwezichi, Obukwezichi, Chimbunezichi, Odunezichi, Chimudinezichi, Odunezichi, Chimkotobudo, Kotobudo, Chimkotobudo, Kotobudo, Chimuketenkuro, Ketenkuro, Chimuketenkuro, Ketenkuro, Chimudinezichi, Odunezichi, Chimudinezichi, Odunezichi, Chimunahege, Onahege, Chimunahege, Onahege, Chimunahege, Onahege, Chimunahege, Onahege, Chimkotobudo, Kotobudo, Chimkotobudo, Kotobudo, Chimkotobudo, Kotobudo, Chimkotobudo, Kotobudo, Chimuketenkuro, Ketenkuro, Chimuketenkuro, Ketenkuro, Chimuketenkuro, Ketenkuro, Chimbunezichi, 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 Obunezichi, Chimudinezichi, Odunezichi, Chimudinezichi, Odunezichi, Chimunahege, Onahege, Chimunahege, Nahege, Chimkotobudo, Kotobudo, Chimkotobudo, Kotobudo, Chimuketenkuro, Ketenkuro. Chimudinezichi, Odunezichi, Chimudinezichi, Odunezichi, Chimunahege, Onahege, Chimunahege, Onahege, Chimudinezichi, Odunezichi, Chimudinezichi, Odunezichi, Chimunahege, Nahege, Chimukotobudo, Kotobudo, Chimukotobudo, Kotobudo, Chimuketenkuro, Ketenkuro,
piete nkoro chimu dị n'ezichi chimu dị n'ezichi chimu na-ahụ eghe chimu pute nkoro chimu pute nkoro chimu kọta obodo chimu piete nkoro chimu piete nkoro chimu dị n'ezichi chimu dị n'ezichi chimu kọta obodo chimu kọta obodo chimu dị n'ezichi chimu dị n'ezichi chimu pute nkoro chimu pute nkoro chimu na-ahụ eghe chimu na-ahụ eghe ọ na-ahụ eghe chimu bụkwa ezichi ọ bụkwa ezichi chimu bụkwa ezichi ọ bụkwa ezichi chimu bụkwa ezichi ọ bụkwa ezichi chimu bụ n'ezichi oke osisi nwanne nwoke ọzọ unu natadoro ọfụma ebe nwa bụbu unu anyị bụ ụmụnne nne unu nwa nwoke nnọọ gbapụtanụ ngwongwo unu nnọọ dewere gị dori ihe butenụ m ngwo chere ka m gwa ha ka akpọ iru gị na-emekwenụ mba ego oyibo ịrụwe ha emegịrị jee pata tụgba ya ebe a ndị ya akịji na-eme akịji chọrọ ọ bụ m chọrọ ha dịka nja apapụ ebe ha nọ mba ego dị para ya pịara ụmụ ego oyibo gịmị na-emewe akịdị ọsọ gị na-akpabụ ya ọ gba ebe anyị nọ dọrọ ntị nwa gị Papa. eje m jee nche ngede ebe m ga-ayịshi unu ka nọ n'ụra agbawa m ụzọ pụọ Papa. Unu ekewotete kene dịrị orisa Papa, ọ dịkwa ka m na-anakpa echi. ị na-anakpa uwe a ma anakpa ebe a shifta ihe na-eme ebe na ọka yọrọ m amaghị m ihe na-eme ọka yọrọ m aka na mpa mụ na onwe m nzugbo m anaka negudu ka ahụ mmadụ fọrọ negudu bụ ahụ m niile ewunta akpịshịkpa na-akabịshị mmadụ n'ọwa negudu ụbọchị nke ọzọ bịa oke bịa irigo anyị niile na-ahụ mpa nwaaka negudu ka ahụ m fụrụ ka onye na-agha agha bụ ụmụ ọma na-agha agha ka papa iyi na-ege ha ntị ebe dịrị ọnụ ha we bụ ha mara ha na-eje unaka kwụ na ahụ na ya esiwe ibe anụkọnọta na ya bụ akọnọta gekwenụ ntị ka m bọọrọ unu ọ kakwara unu mma na unu yiri ekwe njiji mara ka anyị mere ihe nwa unaka kwụ na ahụ kemgbe mama ya wụhụrụ na ọ na-ara papa ya o jee gburu unu owe ya akịda m oke ana gbaa nkịchị nna m na ka ihe ji gbatakwụrụ ọ bụ nwaanyị bụ ha bụ a na-akpa m maka akpa igworo n'ọwa mana ụmụ ya sa m ụmụ ọma m ihe nna ekpere unu bụ ọgụ na ọzọ mbụ na unu ji eme unu na-ekweghị na ụnụ na-aka na ya nka enweghị ya ụra mere ya chi ya sawo jee n'ụzọ achịcha ụlọ ọrụ niile ụzọ akwụkwọ ha niile nsuche ya ọhụma ewu nta eme gị agba ọsọ oke agba ọsọ ihe na-ama ezu nsogbu unere ka na ụmụ m papa mba ekwerọ m apụkwa ihe a akịdị na ebe a na-agbatọsi ọnụ ọzọ chọba onye kpali ya papa na-ele anyị negodo arụ m negodo akpịrịkpa ama m ihe na-atakasị mmadụ na-arụ ebe a papa biko ọ bụrụ ihe a ka ụmụ nwoke nwere ego n'obodo a ga-eji wee fụ anyị wee nụba anyị biko enyi nwoke anyị abịakwa ebe a enyi nwoke anyị abịa okwu ya ka m chọrọ ikwu mụ nwa chọkwa ịlarụ ebe a akịrịkpa na-ata m ebe a m gawa aka gị na nwoke onye nke echekwa na ọ dịghị ihe ịma na onye ọma ekpere hiwo hafe okwu nke a nne m hafe mgbe anyị rigoro ya bụ akwa anyị ama ka anyị ga-esi agafe ịdịkwara ebe na-ekwu
mgbe dibịa gwara amara shọbụ na ube ma dị ka ha shọbụ na ụmụ nwa dị ka ha ọmarịcha ụmụaka m mmadụ dị mma ndị mmadụ dị mma ga ji ego ya tupu bịa ụnụkwara akịdị papa jee gbochie ngị ihe ndị a ma eji hapụ efedere ọnụ ha ha na-akpọ ụmụ nwaanyị ahụ adam dịka akwa ihe nwa ada ịma na ịma ha chọrọ gbọọ ya ọgbọ n'isi oke osisi nwanne m nwoke nnọọ unu na ije nna ha sị m na ụmụ ọmarịcha adaghị na-atọ n'ụwa Chineke eketewere anyị ihe ha ji anụta jibe ọzara be anyị nọ ọzọ dịkwakọ ka ibe ya bụ na nwa gị nwoke kwụchafụ ọ na-esonye ndị nche ndị obodo anyị ana m ihe na-ekwu mana ọ bụ ya bụ njinata ndị ihe na-ekwu ga-abịa n'ikpeazụ ihe njinata bụ na be anyị na ha emepe ochi niile mba dị iche iche bụ be anyị kịta hụ chọbashi ebe a na-arụ ụlọ ahụike bụ a na-akpọ UNDH ọkwara ọzara bọọdụ esutu nha na-agba n'ụmụeze ụmụ akwụkwọ ndị esutu ka ha bụcha ọzara ndị na-arụ ibu bụ n'ọzara eje n'ugwu gịnị mgbe ọkwọziri express n'azụ emechi gbachi azụ ụtụtụ ọgbagoro n'obodo ya ọzọ na-emepe mbe mmadụ ebe nke m na-emepe emepe nchi ka nata na guru gbazụ nata uche ga-adọrọ gị ọma ntekwa aka ịhụ ha gị na ha ga ha ahụ mgbe na-ete ha aka ha fọrọ eji mmadụ webi chọka mmadụ ya ọshịka shi na akpa m ihe nke adịrịkwa ọdụkwa mma ọgụnụ dịka akwa ọ bụ ebe mmadụ ya yụma mmiri bụ ihe ọ bụ ebe mmadụ ya yashibiri ọ bụ ebe na mmadụ na-ahịa ahịa bụ ihe bịara n'ime ọsa n'obu dọba nga na-edu papa ịmakwa ihe na-akọ ndị awa nkata m ebe ahụ gbama mmiri ji jee kwa akara ụzọ ọzọ ikukwuru ka nke ọrụ ngwa unu nke bụ eziokwu unu amaghị dịka mbareji anyị unu afọ ya ụzọ mbareji chi na-agba unu bịara n'ime ọsa dọba nga edu kwụsịnụchi were ihe chi n'ihu fọ ihe nnọọ ihe ndị ị na-eme adịghị mma ishi na taụn kpọrọ ụmụ gị kpọta anyị ebe shi na ọba anyị anyị nọ onwe na iyi na-eme ụmụ gị nsogbu adịghị ọba anyị anyị nọ ebe ahụ unu chinata ọsha dị ewe mana ụnụ nọ ọsha dị ebe a so eshikpa gwara efere yọsh cheru n'ụmụ bịa m nụ ahakwarị m ihe niile mbawa nna m taa na-abụkwa izizi n'ikpeazụ na-eji ụkwam ọzọ ege ụkwam ọzọ ege home ihe na-akayọ mbawa nke karụ ndị ọbụla ha nje awụ ahụ na-asakwakwa akwa na eghe ha sagbakwa ishikwa iwu kụrụ ekpuchi ebe ụwakwa iwu jiri eshiwe iyi ọ dụghọ mma biko ege ụkwam ọzọ papa ezigbo iwe na-ewe m ebe ifo m papa ihe niile ndị a na-apịtọ na mmiri a ọ na-ata m anya alụ
papa bụ ihe m chọrọ ịgwa gị ugbu a bụ biko asụkwana na nna akpali gị ọ ka mma na ịchọ onye ihe esi gbapụrụ anyị mmiri ọ ijiri aka gị na-eku mmiri a maka ike adịrọ m o mpa ọ bụ na oyi ọ ga-ekwe omume ịha m n'onye dị m mma ịnụ ya bụ oyi a gbafuru ndụ mmiri n'ọwa nke karị m njọ nke m na ikwe nke ka m njọ bụ ama m ka ọ bụ ọmụ bụ onye kara ama m ka nje nọ n'ọhọwa akịdị ndị ebe ọ nọ ojiọma bịakwudo ikum ya bụ nwoke na-eme ndị ka o jiburu anyị na-eme jio chere akịdịkwana nwoke ọkwa n'ọrụ ọ na ha ka ọrụ wee ihe m na-ekwu bụ na ebe unu jere n'ụwa be na-eke ụba m ụhụ anịghị akara ogbo njọ mmiri ahụ ịwụrụ bụ mgboke mmiri bụ ọ dị ọcha dị mma ọṅụ ọ ka mmiri anyị na gị na-efe ana mma nke a na-akwụchugbu n'akwụkwọ na nke a na-atị akachi n'mkpa ọ kacha ha ncha mma mmiri a bụ mmiri na-agwọ ọrịa anụ dị na mmiri onye nwanyị na-ekwu ịkwa mba na odịghị ya mma ọ dịghị ya mma so ihe ọzọ dị n'ime bụ na ego oyibo nwa m ikwu otu adị na ihe uche m na-eri ya bụ n'ihi nwekere oyi nwoke ji ego nke ndị gbafuru anyị mmiri ma ama na ha n'iwere ego oyi nwoke gịwa ha ịghọta m igirishi nke bụ eziokwu bụ na mmiri ahụ jere kwere ego ụba m ụba nwa neke akara ogbo njọ egbo mmadụ mana ụba nwa neke akara na ihe ọbụla beju ihe asakwara ebe ahụ na-ede sachapụ asachapụ ndị a na-asa ekwa ndị na-ahịa echi na-eme mmiri kacha ya n'afọ afọ a na ihe echi n'ime mmiri ya ụdị ihe m na-ekwu so egwu atụ n'unu mmiri ma m dị mma ụkwụ ọ na-acha ọmarịcha mmiri anụ dị na mmiri bọbụ ndere ọmụmụ onye eji jụọ anyị ihe eji zụọ anyị ọ mmiri anyị ghere wee juo kwara na jenu oke ozi nna m ọhụ nta m si niile eku m ọka o mere nna m ebe na-ekiri ọ dịkwana mma papa ihe na-ekiri ugbo yatara ihe ahụ ikwuru ụbọchị ahụ mgbe na ụmụnne nọ na nzukọ na Ivan ekwuwekwere m amakwa m ihe anyị kwuru abụ nna achọ bụ ebụọ ndị ọhụọ m ka ọgụ bụ ihe chọrọ onye ọbụla jụọ onwe ya onye ọbụla nwere ihe owere were weta nke ọ na-ewe ekwuru m ọkwa ka m kwuru ewe ahụ na ọdụ ụshọ ka akpịrị m kegbuo ịchụwa ma ọ na-abụkwa na nji ụkwụ jọwowo m iwere mgbere ọkụ ka a mee dịkwu ka ụmụ ọdawa mba ọnụnụ akịdị ya bụ okwu emezuo n'ebe unu bịa jebezie nsogbu adịghị jebezie mụ jebe gbam oke osisi ụmụ mgbọgụ na-atọ chara acha ụmụ ekpata n'ọbe m ihekwa ha adịgbu ha mma mana ebe ha mma ka dị ogwu n'oyi ya na ha na-ayị ma ọ bụ ego jego anụ ha n'ụgba nkachi mba agba ha m ọzọ aga m emeri ahụ aga m ewere ihe m were weta ihe m na-ewere chọtara gịnị ọdụka oke osisi nwanne m nwoke odogwu nwanne m ọzọ emena m nchi m ejuwo ihe ndị agbata obi anyị na-abịa akọ ọ ka bụkwa sọsọ ndị agbata obi anyị ndị obodo niile na-abịa akọchiri m maka ụmụada gị na-atọ ha mere ha gịnị ma ha mere ewere ya ma n'obodo anyị wa ha ka batara abata n'ihe ha ji jiri ha na-agba ashịna ihe a na-ekpesi bụ ka ụmụaka ji azụtọsịrị ha mkpụrụ ọrụ jegba na ọrụ ji anyị sasịsị ebe niile ihe m na-ekwukwe bụ ịma na ụmụada gị nwa ha ka natara be anyị ebe ọzara ọhụrụ
na ọ bụ ka iwere nwayọọ dụọ ha ọdụ ka ha mara ka ha si eje na-ana mara ihu dị n'obodo anyị nwa mara ihe ọ fụtara mmadụ iyi isi n'okpuru ọrụ ji maka omenala be anyị ọzara ahafọ mebiri anyị ihe. Ọ dị mma ya bụ na ihe ụmụ mgbọgọ m na-ekwu bụ eziokwu n'ihi na ha na-ejikwa mba n'ụwa ndị ụwa na-anọrọcha n'ime ọka dị iche na-eyi ha ụfọdụ na-eso ha n'ọkụ n'ọkụ ha nwere ka ha yi ọchị ha nọ n'ọka na-eyi ọha ọ dịkara iwe ha ihe m na-ekwukwe bụ na ụmụaka nwekwe ha ma n'obodo nke ha sị na ha chịrị mmadụ chi ha gbakọrọ ụmụ m aka maka na awakwa awa ogwe n'ime ụmụ m jiri iwe maọbụ ifere ihe eji ekwu wee chigha azụ obodo n'obodo chinata ịma bụ na ya ga-emeta ihe nchejọ onye m ga-ama na okochi natara be nne ọkọ ha m n'ọnụ agba maka gwa ya na-ajụ ya obi m Koto m ibukwa ekwu eme ị mana isi m na ị ga-abịa mara m na ị ga-abịa ụmụ awa okwura okwusigo ị na-emekwa ka isi ekwu ọmalịcha nwoke taa negoro ihe ị na-agba gị nwanyị maka nnọọ agbazikwala ahụ biko ka anyị wechalugodi ma ọnụgo na nwoke mara mma ma ọnụgo papa ọ na-agbatago mba anyị ka nọ n'ezi ya okwere isi ije mgbe maka ihe mechite ọnụ wee nwoke m jụọ ya na-agwa okwu n'ike o mere ajụ mmadụ ndị ihe ọma nọ nwa m ego onye bụkwa n'onye nke n'aka papa enyi m nwoke na obodo ọkụ na-enwu n'elu ọ bụ na ya achọta ma mmadụ nọ ya abịa na mmanya obula aka butere onye nke echekwa na ọ ka maghị ihe onye ọ ma ekwe Baba, n'ọwa m ha kpọchi ị na-anụ ọnụ onye nke echekwa na ọ maghị ihe onye ọ ma ekpere ruo nọ ịkwa na iji mere ọjị papa onye ka iji nwa ya ekwu mgbe ọ bịa okwudo m ka m na-eli osikapa m na-elicha anya ya nna n'ogogo osikapa anyị jerụwa ọ bụ na anụ ga-eji esiri ndị ego iwe kawa ahụ soro nwa m ndị ogozigode gwara na ya tukwuru ahụ n'owere ọnwa ịcha ya bụ nwaokwo n'elu nwere be m ndị ọnụ ga gbachi akwara n'uchichi mana ihe gara ọrụ bụ ọrụ akịdị papa ha ruru jee kpata nna ya akịdị ga-ete ekwe eka gị na-ete ọba kpata gị were ebi ahụ ihe nke ka ntọba m n'ọnwa m ego ozi nwa m ọkwa gwara ndị nna m bụ ezigbo mmadụ ọ nabatago gwa gị mmanya atọka mmanya atọ m iche ara dị m mma n'arụ ọ mmanya ji echere oke mmadụ ọjị mmanya ị na-ene ya so n'elu ife apara gbadata ala mgbe ire mmanya bụkwa ọgwụ dị egwu ka ọ bụ ya bụ na-eji agbacha ụkwụ agbachicha kwara bishọp na jichara ọrụ nata ya bụ na mmanya a ị na-ene ya onye m kwesịrị igosi nwechiri nnọọ maka isi obodo tere aka chọrọ nwa ndị obodo n'ụwa na nke a ka bụ obere ya ka ọ bụ nna m esi na ịbụ onye obodo wee na-efe gị bụ onye obodo ebe ndị mpaghara nke gị papa mechite ọnụ ego ole mechite ọnụ maka na agụrụ ngụ ị
na-ekwuchite ọnụ ekwutere ọnụ ọwụhụrụ n'ihe nna m gara nna anyị afa m wụ Martins Dikeh awụ m onye Ido Ekpe dị na Ọgbara nke dị na Anambra. Ọdụ Ekpe amaara mmadụ na Ọdụ Ekpe ama m ndị dịka ezi nwa ọba bụ na ha mara Ọdụ Ekpe ha ka akụ Ọgbaru ndị na-ata azụ unu na-egbu azụ ọkwa anyị na-egbu azụ azụ mma nọ dịka asụ ikwuwe ihe dịka ahụ onye ka gị na nwa mmadụ afọ atọ nwa m gịnị bụ ị na-arụkwanụ udo nna anyị mụọ bi na Asaba mana nna agba mbọ n'obodo a na-akpọ Korea, Japan, China ọwa ebe nnebu afịa mana Jehova na-aza anyị dịka atụm Jehova wee ọ dị nwa nsogbu dị ya nọ arụ obi ihe kwuru mgbe ọchịchị gụrụ abịa izi ozi ka mmadụ ka nkwado oriri n'ịbụ oke mmadụ ịnụkwara onye ala sị na ije dị ya n'ụkwụ ọ bụ sọ ndị ara ọ bụ sọ onye ara mbọsị ọzọ m ga-abịakwa nna anyị na-abịa ngote mmanya dị ọkụ udo ndị Ọgbara na-asị na akụkalịa orute ndanda biko were nka nnukwu ego mụgboche ndị be anyị na ha atụ akwụkwọ ya mana atụ ngaji anụ ukwu ntị nwa dịrị ka naira nke a wụ dọla ego ọ bụ eru ekwe m ka ego ndị ọcha ọ ga-adị mma ego ọdụ nwa m ọmarịcha nwa m na-enwe ha atụ edekwa mee ya ọ ka bụ na ụkarịbe m dọla bịakwute mbe m dọla jere ndị a na-ebu nọ ebe gịnị na-erubere m isi mana ọwụwa enebe ekwe muziki ka ha ekwu etu unu si abata n'ime ọrụ ha na-ahịa ishe na mkpụrụ ọrụ ndị be anyị ada arụ ahịa ishe na mkpụrụ ọrụ ọba arụ ka ọ bụba anyị mmadụ ihe nche na mkpụrụ ọrụ belente mkpụrụ ọrụ ji ihe isi na mkpụrụ ọrụ ji bụ gịnị bụ nsọ ana ya dị eme eme ka ana unu chọkwa anya isi ihe ọnọchi na ọwa ọrụ ọ bụghị na mkpụrụ ọrụ agwara m n'oge nke ọzọ onye shi kpakwara ya piere ime ọsha daba nga ede ka o sikwa chọọ iyi ọsha unu mmadụ ejighị okwu n'ụba anyị banye nọ unu gwara akịdị ịma were eme were ihe nwata ihe n'aka
ihụkwa onye ọbụla n'ime ha jere ishi n'okpuru ọrụ mmadụ ime ka mmadụ o wee hụbuekwara ashịna eji m na-akparị gị onye nkwụ ekwara kpara arụsị maọbụ na ọwa ji maọbụ na ọwa ji ama bịa akparị gị bụsị onwe m bịara ya ihe hai iwe ife ba m na akparịsị m mana ahụ m hụrụ ha ka oke shiwa ijere anyị ihe m piere n'ime o piere n'akpali isi shi o piere n'ebe iche anyị fụta mamụ gị mama akwụkwọ mana ihe mmadụ bụ na akparịsị mba ofe bara m mana ahụ m ụkwụ hai akwụ m ya piere jekwa ije ịma ka nwaanyị shi anyị shi ma o piere ebe ọbụla ọsọkwa ya piere ihe mmadụ bụ na ụzọ shi na ụzọ mamụlị ga-egbu ya ebe ahụ eyefuzi ya ayefu ihe m shekomụta yi n'okwu a bụ na ike nji ayụ shi n'ugbo ubi ndị mmadụ agwụọ m ike ka ọ ghara ịbụ mmadụ yukata shi ohu n'ụbọchị agwọ nshi ebe oshi bịa n'afọ mmadụ ihe o ji ayụ shi ije na ite ya ọ nakwado ya na ite ya na-akpa ha arụsị unu ga-eji aka wee shi na afọ abụ unu chọkwa ije ihe shi saa na ya ụnụ na-enye ya ọhụma bifo unu hegoro unu hegonatakwa ihe shi maka na ọ bụghị ịbịakwa ihe shi mba nwa ịsa egbuo mpara gị niile wa ịchụkọ na mpara n'ọnwa ebe ịbụ iji nwe maka eche eme owu chụkọ na eyi ego dị ezi n'ime bụ naanị onye nkwu nwa pịozie nụ pịowenụ ka m na-ekezi kwa nkata pịowenụ ojighị m afọ ewu nkata mara na nkata na ndị ọbụ ụmụ nwaanyị nwere ihe ga-eme ka ha ghara ime ya bụ ihe ọzọ ka a bịara pamoto. Na yo bweshi. No wa mum no. No. Okoro bi. Ndo di wan nam. Udodi. Afambo Dave. Aba mefu nwa gị nwaanyị. Akụ abata. Mana ị na-eme ka ga-asị na ewugo m ụbọchị ịkwụrụ m. Nna ya ma m onye bụ mana mụ na ya dị ka dị na naanị kparịa nkata. Eziokwu. Akụ abata. Dịka ahụ one ka gị na nwa nwaanyị matara. Mụ na ya amaga ahụ ịtọ kịta. Ịbụ onye we? Nna ya bụ m onye Ahaba. Ahaba dị na Osimiri South. Ọ dị mma. Nnọọ m. Ka m kpọrọ ụwata m. Akụ abata. Akụ mụ. Nna m. Bịa n'iwere onye ọbịa. Adam. Nwa mara mma. Ị mara okorobịa na? Amarụ m. Gị bụ ọ na-akụ? Kedu ebe ga adị na? David Okafọ. Ọ dị mma. Ị ga-echere m ịnekwa ya ihu m ọkpa ihe ụkwụ dị m n'ije mgbe ị na-epite. Ewere m nzukọ ntọrọ nje emeghe echi ya azụ. Diọkpa. Eji ọkwa mmanya bịa o. Mana onwe ka isi eme, m ga-echere ya ọjị.
Edekwa. Ihe jinu nke ala mmanya m. Ha. Ime nna m. Edekwa dịka ka ihe si kwu na ịma akwụdo m bifọ m nnachi azụ. Maka okwu dịkwa mụ na onwe m n'ije. Nchọ ije obodo oyibo. Obodo oyibo? Obodo oyibo? Ọ bụ n'aka nke Queen Elizabeth ha? Si nke George Bush ha? Ka ije aka m na. Ka ije aka m dị ọkpa. M na-eje Germany. Na-eje ibute ngwa afịa. Ọ dị mma nwa m. Ihe mere bụ na ị ga-eje nke ọma. Ebe ọ bụ na eke obi erubego m. Chineke dịrị ije. Dịrị na-ata. Ya gajikwe nke ọma. Akabata. Ihe owu ihe ọjị gbara. Kedekwa eri mme. Mgbe eju n'ego. Ebe ihe mere eme na afọ. Ipikọrọ ụmụ n'oche ngadama ahụ ebe ahụ na-adị tupu. Ị ga-ahụ n'aka gị aka ekpe mama. Ịkparịta ihe m. Karama bọtara m. Med wee. Ukwu n'elu, nkwụ elu. Ka ọ bịara obodo anyị. Ọ bịara nke oke osisi. Nna m jisi ike nwa m. Ọ ga-adịrị gị mma. Jee nke ọma. Eje. Chimudi n'ezichi, ọ dị n'ezichi, Chimudi n'ezichi, ọ dị n'ezichi, Chimu na-ahụ eghe, ọ na-ahụ eghe, Chimu na-ahụ eghe, ọ na-ahụ eghe, Chimudi n'ezichi, ọ dị n'ezichi, Chimudi n'ezichi, ọ dị n'ezichi, Chimu na-ahụ eghe, na-ahụ eghe, Chimu kọta obodo, Chimu kọta obodo, Chimu piete nkoro, Chimu piete nkoro, Chimu dị n'ezichi, Chimu dị n'ezichi, Chimu na-ahụ eghe, Chimu piete nkoro, Chimu pute nkoro. Hey! Chimu kọta obodo, Chimu piete nkoro, Chimu ha ya tupu ọ na oge nyekwa da nwanyị ọ ga-ata ihe nnukwu ego wee na-abịara ihe ọma na-akịrị ya aka n'ụzọ mepekwa ya ka ịhụ ekwena ka ihe ọma agafe n'ụbọchị nke taa masị nnukwu ji ara nabata apụl si a unu na-efe ọ gaghị azọpụta unu achọrọ m ka unu fee onye nwe anyị Jizọs ọ nwụrụ n'obe nke abalị maka mụ na gị na-abụ ka o wee gbapụta anyị n'oru n'ụbọchị nke taa ana m asị gị ka ị chegharịa nabata ya ka o biri n'ime gị ka ọ bịa chịa ka ọ bịa sụọ azụ n'ezinụlọ gị ihe sitere arụ ka o wekwa unu omume Chineke hụrụ ụwa n'anya nke ukwuu o ji wetinatara Jizọs bụ ọbara nwa ya sọsọ nwa ọ mụrụ naanị ya otu nwa o nwere na anyị kwere na nwa ahụ anyị ewe ndụ ma webiga ya oke ana m asị n'ụbọchị nke taa kwerenụ na Jizọs ka ọ dịrị unu na ncha na mma ka ọ dịrị ụmụnne niile na mma ka ọ dịrị nwunye unu na mma ka ọ dịrị di unu na mma n'ụbọchị nke taa Jizọs abatawo na anyị Jizọs abatawo n'ọzara Jizọs abatawo n'ọzara iji wee zọpụta ndị ọzara ka ndị ọzara gbata na Jizọs bụ onye na-eme mma na Jizọs bụ onye na-azọpụta Jizọs bụ onye na-eme mma a sị n'ụbọchị nke taa nabatanụ Jizọs bịa ka ị nọ n'obodo a Jizọs bịa ka ị chịa achị n'ọzara Jizọs bịa ka ime mma n'obodo a Jizọs bịa biri n'obodo a ọ ya dịrị unu ncha na mma Jizọs bịa tụọ mgbọrọgwụ Jizọs bịa biri ebe anụwa ihe niile unu na-ebo dị n'ụzọ ihe niile unu na-ebo aka Jizọs bịa biri ebe a yanga nwa nọ ebe anọ yanga nkarụ na-egbu anụ yanga ndị Igbo na-ete mma ya yanga Ezeagụ na-agwọ abacha yanga Nsụka na-esi ọkpa yanga ndị ọgụ na-akọ nri yanga anyị nri na-eme nri yanga abịakwa na nke ọgụ m na-achọ bee oke osisi ọ bụ oke osisi ka ịma ọ ka mba oke osisi ahụ nna anyị mana esi m na mba wee bịaba o mee mgbọta na onye m na-achọ ego oyibo na-ada gị ka ọ bụ ego oyibo bụ nwa m nwaanyị afa m efu na afa m adịghị efu nwanne
esi m mba ka m si kọwaa bịa bụrụ na onwe ihe ada gị kọwalụ m ifo m si ka m gbalịsịa wee hazie onwe m wee mee ife m kwesị ime na-erutezi ebe ahụ asị m na ụlọ awago men na ụlọ anatabago ọzara wee sị ka m batazie ka m bịa fịa ka anyị kpakwa. Ọ dị mma imere ọfụma nwa m. Ego oyibo bụ nwa m nke ọ bụ ya gị na ya maworo ọfụma ihe dị ka arụ onye kewa gị na-anaba m nọ maka nna anyị ajụjụ a dịkwa egwu mana ene m anya ọ ya bụ ebe afọ na-abụ n'ọnwa 5 gara aga. Ọ dị mma aga m akpọrọ ya mana ọ gịnị bụ afa gị? Na anyị dịka ka m si kọwabu na mbụ afa mbụ afa m efu na afa m ada efu abụ m onye achị n'Oji River nke nọ n'Enugu steeti na anyị ndị na-eti eti ndị na-ahazi ife ndị nọ n'ọnọdụ yọtago eziokwu achị eteghe kachite be anyị bụ ọzara jebe anyị ncha bụ hụ ndị wawa ahụ n'ọwa m nne ya ego oyibo ego bekee onye na-eku kwachi ọrụ ebe ahụ ya na ụmụ na-eku achọghị na-eku ị mara ya na baby pop look up. Ayo nwa boy na-ekwuru maka efe ya bụ efe am. Mpa. Tejo ko. Mpa nke a bụ eziokwu. Afa mba afa. Dịka ka nsi kọwalụ gị afa m efu na afa m ada efu. Anyị na-emesi ife. Onwe ife ndị ọcha na-akpọ general merchandise. Nna anyị ife na-alụ. Eziokwu. Anyị nwa na-eti eti. Anyị nwa na-ahazi ife. Na-etinyekwa ndị mmadụ n'ife a na-alụ na anyị maka biko ewe n'iwe nwee ka nsi kwado ejiri ọmụ mmanya wee bịa mana ka mme ya ka isi eme asa ọ dị mma achị ọ chọrọ ịbụ ya achị dị Enugu bụ anyị ncha bụ wawa biko nna anyị onwe ka m si kwado wee bịaba nna anyị masị ijide gịnị nke a ịma mmanya nna egoro amezili ya na nka eke ọ bụ eru ekwe m ọzọ ọmụ egbu ka sọmụwe sọngwa bebi m nwere ya ọfụlụkọm Zowe kumuli zowe koshishi Ojewe emeye Ojewe aboye Ozurika Ozuri Iwelia ọfụlụkọm nwanne Enugu m ebe anọ yanga nwa m ebe anọ yanga achọrọ m ka ị nabata Jizọs onye nwe gị na onye nzọpụta ọ bụ Jizọs ya eme gị mma Jizọs ya azọpụta gị ma bunye gị enu ihe ahụ ị na-achọkwa o ruo gị aka ụmụ mpịampịa nwa na-efe na anị ọzara a onye enyere gị aka achọrọ m ka ị nabata Jizọs ọ dị mma anụrụ m ihe ikwu biko ewe ebe m na-eje biko nwantịtụ oge biko nwa nkeji one na one ngwa ka mkpere gị ekpere ka i wee jebe ebe ị na-eje ngwa kwuo ikwu enwe m Jizọs anabatawo m gị dịka onye nwe m na onye nzọpụta n'ụbọchị nke taa ihe ọjọọ niile nke m na-eme arapụwo m ya ekwere m ya n'aha
Nine, follow come. Nke a nwa ga follow come. Ọ bụrụ na m ji baa ego oyibo. O nwere ya. Ọ dị apị anya. Na-ekili. Ma ikili ya una. Ifuku ya ebe ni. Ọ gba na banka la. Ọ ko ogbe ya no ko. Maka echine. Echine bụ ndị ọrụ anyị na-abịa. Mụ na gị ga-esoje ya bụ ọrụ. Unu abụ ndị ụmụ nwaanyị, ụmụada m, ọdụ mma. Achọrọ m ka ihe ọbụla metụ unu na-ehicha maka na unu machara mma. Unu ga-eshi nri kpatara anyị n'ọrụ. Tupu awụ awa o. Unu kọrọ ebe na-ekwu? Mba papa, papa biko mba. Ka kidi n'ọnụ ụlọ siela ya akpụ. Ọ sụọla ya akpụ ịma isinye ihe na nkụ ọ dịrọ mfe. Achọkwa m ihe m ga-esisi arụ m bịa na-agbajichi oji biko. Ọ bụ ebe nshikọ ntụnye ọnụ mara shi na-emere anyị. Achị m na ike egoro anyị gas dọbugodu stovu nke na-akara anyị ma karịa ijekwe hụwa nkụ. O njiburu ishikwa akịdị ya watakwara anyị nke ọ na-ajọkashi ọnụ. Amaghị m onye ọ na-avọchashiri ọnụ. Mpa ihe ngwa okwu kịta bụ eziokwu. Ha godere anyị gas ọ ya ka bịara anyị nkenke. Ọ na-adị mma ka papa. Chere ka m gwakwa unu. Ọkpụ unu gas o ọ bụ stovu bere nte nkụ na owe ya ihe anyị mara bụ ya ga-nri papa kash ọ bụ ha ọ bịa bụ okwu ọrụ nwaanyị isi ihe ụmụ nwoke eje na egejeje mee ka e mere eme maka nke nwu na-akọ n'ọwa eka m adịkwe anyị na uwe ejewe ọrụ anyị na-afụtakwa ya ha nri eka acha mmadụ n'ọwa enwere n'anya ihe ego dị na-ekwu ihe njigba nkechi kwuru o bujere ihu bụ ikwu nne ya ebe ọ nọ ọ na-asụzụ n'imi ya na akara akwụkwọ unu bụ atụna ọ bụ baanyị bụ anyị nọ anyị were ohere imegara iji nkụ chi anyị na-eri ihe ọzọ dị ka ibe ba dịkwa na ya na ihe ọbụla eji nkụ wee shi na-aka aka ụzọ karịa ihe eji gaasị wee stovu gaasị na-egheghị ihe ọgụmma stovu na-eghe ihe ọgụmma ọ nkụ ndị chigbuo ihe jee n'mkpakpụrụ obu ihe chighee ya unu na-ekwu ihe dị n'ime bụ ihe na-ekwuzi bụ na eterogbo etere azụ nkụ bụ anyị ga-ejichi ihe echi niile onye mara ọrụ ya ngwa nna m onye mba oke osisi nna m nkụ dekwe nje nkụ ọkụ iwe Jehova ọkụ iwe Jehova oke osisi ọkụ iwe Jehova ọkụ iwe Jehova ọkụ iwe Jehova dị na ndụ gị ugbu a. You cannot hold it. Confess in the name of Jesus. Confess. Kwupụta n'aha Jesus. Kwupụta n'aha Jesus. Aga m ekwupụta. Agbaghara m ka kabala bado. In the name of Jesus. Maleko fire do. Kwupụta. Hey! Nefu. Osare me ogo chichi. Baba gịnị bụ ihe ọma? Hey! Ọka gbanwe ndụ. Hey! Ọkụ iwe Jehova. Biko, shabagharị m. Hey!